I am back today with a smiling face. But you see, this smiling face is not going to last because this particular table I'm about to break, so many people, in fact, 90%, if not 95% of people are sitting pretty on it. But you see, today I'm going to pieces it. I will break it to sunder. Now, I want to ask you, what do you think is the dirtiest thing in your house? Your toilet seat, right? Well, sorry to shock you. You see that yellow sponge beside your kitchen sink? It is a five-star hotel for germs. I am a microbiologist. Listen carefully. Let me explain the logic behind this. Ima na asesa mmadụ ji asa efele wele asasa ya efele ọ dị wet, idebia ọ dị warm, leftover foods junior, idebia. Now, that sponge is a good breeding environment for Pseudomonas, E. coli, Staphylococcus, and Salmonella because on are wet, warm, and full of leftover foods all the time. Iputibulia itinye ya n'iko kalonka maọbụ efelo kalonka. Inepụzanya bụ efele anya, ọ na-acha green, ma black, ma brown, fungal, ojugonia. Echi niile iwepụta ya, ọ na-ana anụ na-esi ka akwa lelele. Iwerekwu ya ụta, ikpokọlụkwu ya, wee saa efele, saa kọp iji aṅụ mmiri, saa efele gị na ndị be iji eli nri. Echi niile unu ana-aya. Onye kpazia ya aka n'ọnụ, esi ọ nwanne di m, onye na-agbapụrụ mụ na ndị be m atak afọ ọsịsa. Nne, o nwere onye na-agbapụrụ gị atak, o nwere onye na-agba gị akụ afọ ọsịsa. Ọ asịsị iji asa efele na aya gị na ndị be. Ụfọdụ sef asịsa fa yuzube eri nna nna ifa dị na mgbali ọtọ ya ka fa ka na-eyuzu wee rue tuda adị echenji. O nwere ndị na-eyuzu asịsa akpa rice ebekati wee na-asa efele. Ọ bụ na asịsa akagidere nka fọsa elili na-abụ fa adị echenji ya. Unu a na-eri ọnwụ afọ esi na mmadụ na-eme ya. O nwere onye na-eme gị, o nwere onye na-eme gị. There are simple and easy way to care for your kitchen sponge. But if you want me to share these tips with you, go down to the comment section, type part 2, and I will share these tips with you in my next video. And again, do not forget to share these videos to the grandmothers in the village because I feel now how I need the Kalino Ifa. And if I need the Inuya very well, please do well to share it to them. Kafa Gelo. And come back to watch out for part 2. Don't forget to comment part 2. And I will spill. Ekenekwa mu.